onye nwe anyị na biko ka gbuo n'ikpere na ekpere Chineke. Let us pray. In our prayers, we pray for the Universal Church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy. We pray for this congregation, for those who are here present, for those who are worshiping with us virtually, and those who are absent, that we may be delivered from the hardness of our hearts, pride, arrogance, and hypocrisy in the ways and manner that we serve Christ, and that we may be truthful to one another and show forth your glory in all we do. Lord, in your mercy. For the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and peoples, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in the positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. God of love and mercy, show your compassion for the whole human family that is burdened with natural disasters, illness, and fear. The world is now filled with grief as we see violence, wars, unrest, and devastations caused by mankind and natural disasters all over the world. We pray that your presence may be felt by those who are grieving, who are injured, who have lost their homes and livelihoods through wars and violence, earthquakes, wildfires, hurricanes, flooding, drought, and plagues. We pray for this nation and other nations of the world that are riddled with gun violence and faced with political unrest. We pray for guidance and wisdom for those in the authorities who make decisions that may bring an end to these conditions. We pray also for the safety and protection of those who are responding to the people in need and the many challenges left in the wake of these events. We pray for the church, that it may continue to be a witness to your compassion and care for all who suffer. God, you are refuge and strength, an ever-present help in times of trouble. For this we give you thanks and ask that you hear our prayers for the people of Ukraine, who continue to face brutal war with Russia, other parts of the world facing armed conflicts between rival factions, for our country, Nigeria, that is faced with serious economic hardship and failed democracy, that the will of God may be made manifest in this nation and other nations of the world.
Lord, in your mercy. We pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. Oluchi Onwuvuche Jr., Chibuzo Anyanwụ, Enyichi Okafọ, Ihoma Agada, Nkechi Duru, Nneka Akano, Gloria Ekunna Ogwachumba, Stella Ojiebeka, Matthew Oleka Jr., Akure Aharotu Paradise. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants, Chris and Helen Opara, who celebrate their marriage anniversary this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Comfort and heal all those who suffer in body, mind, and spirit, especially these people on our prayer list. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. For all those who have died in the faith of Christ, and those whose faith is known to you alone, we pray especially for Ishinje Joseph Wamara, Reggie Uduhiri, Zora Aharotu, Raymond Izim, that with all the saints they may have rest in that place where there is no pain or grief, but life eternal. Lord, in your mercy. We pray for those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation, and in whose presence we find wherever we go. Preserve those who have traveled or will travel during this week and beyond, and especially members of our congregation who have traveled. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to their journey's end. Lord, in your mercy. Prayers for our individual and family needs. As our faces are different, so are our individual and family needs. The Lord's supply of our needs is often dependent upon our asking. There are many needs not met in your life and mine for the simple reason that we do not pray. No matter how challenging they are, it is only as we ask that we receive. And time again, we do not receive for the simple reason that we do not ask. Let us bring our needs to the throne of grace, where the Lord would delight to hear and answer our prayer. The Lord encourages us to pray for our daily needs. He is so anxious that we should prove his sufficiency and gain his help in every situation of need. Our God is a liberal and bountiful God, as he guarantees to meet our needs, not our wants. He always gives more than we need and always gives what is best for us. Let us therefore come humbly before him with our needs and to trust him to meet our needs. Lord, in your mercy. Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ear to us, who have now made our prayers and supplications unto you, and grant that those things which we have faithfully asked according to your will may effectually be obtained to the relief of our necessity and to the setting forth of your glory through Jesus Christ our Lord. Amen.
otu nwanne anyị nwanyị na-enye Chineke ekele n'ihi ihe ọma Chineke na-eme n'ezinụlọ ya. They've been asking God for what she refers to as it. And God has given them the green light to assure them that this it will come to pass. And they give thanks. We have other things for which we give God the glory. And we pray that He will help us to continue to serve Him in gratitude for what He continues to do. Thank you, dear Father, for your healing grace upon our lives. Thank you, dear Lord, for giving us the things that we cannot give ourselves, no matter how much we claim to have grown. Faithful Father, we are grateful. We join our beloved ones who rejoice at your work in their lives to say thank you. Receive all the glory and praise through Jesus Christ our Lord. Amen. Let us rise and give a sign of peace to one another. The peace of the Lord be always with you. We thank God for the joy of living. If your health is intact, you should always give God glory. I have a personal word of thanksgiving, which many of you have had during the week. On Wednesday, this past Wednesday, I got a phone call that my son and his wife, Christopher, have had their first child. For me, Emana,
You know, ndị be ka esi ọtụrụkpọkpọ ọ si ehi nni ya nwụrụ ya ga-eji ọnụ akpụrụ ọchị na-ereghị nni ya nwụrụ etuto oto ya nwụrụ. That's the way I feel today. I don't think I can give God the type of glory he deserves for what he has done. Christopher and his wife have been married for some years, and I know that tongues have wagged. People have asked questions. And the chapters have also said, what about his own? I've heard all that. But him and the away. But who's a Mehera? No going back now. And we have taken names for the child. I go out and I too much. Kada. My own story is different. Then I'm near Agukwana Yahakai. Yenenia Goriao Chiemela Ebenezer. Onogaje. Google Lord the name Ebenezer. Gamara wa Ejipo Ebenezer. Oh, we can call him that one of them. Oh. Aham Gorea Wabu. Oh, where's it? Onion no shine, I'm on a share. Hallelujah. Oh, man, and I'm here. Okay, Mekwaragia. All you have to do is believe. Chanye dima, nezia chanye dima, ezoku chanye marama. Hallelujah, chanye dima, nezia chanye dima, ezoku chanye marama. Hallelujah, chanye dima, chanye dima, ezoku chanye marama. Praise the Lord. Sir Roderick and his family are not here today. They are worshiping somewhere else as they dedicate the nearest member of their family. The senior warden is not here today because he's attending the burial of a friend. So the mantle falls on the junior warden to tell us what the week is about for us this week. Junior warden, please. As he comes, God bless all of us. Amen.
The church, Mama, no. Good afternoon. Hello to no man. The Connect Barrier, Onishi, Senior Warden, Okara Makara, Sukwanem Kelunu, Hogakwana, the Kwampa, or part of Odihe. So, Yasim Sunu Jishike, Unhoku, and I say, Yaogage Biata, halfly Gantilla, Hemogi. The truth be told, I beg Mama Opa, I'm one but all the one about run just at the last minute. This is from the Harvest Committee, and it's about the 2023 harvest. The answer has Jeranya as a high old Tuanya Makozi Basara harvest Agajime. It will be coming out very soon. And they need the envelope to sign the clipboard by the main entrance. Umhobale may sign near the envelope, without the envelopes, so they can many here they're looking at Sunday the 20th of November for the harvest. Anyway, those were maybe was sent in error that only 2 messages has sent it. So I will check that. I think I stand corrected. October 29th. So it looked like this message was copied from last year. That looks like. But anyway, those are the 2 okwa. I say can make no money today. Thank you all. Kelenu Jehovah Mihinodem. May I please, without any derogatory remarks, can I see those who are members of the Harvest Committee this year, please? If you're here, can you stand up? Harvest Committee members. Everyone, please stand. Don't worry. Just stand and let me see who are the members of the Harvest Committee. It is. I mean, there are people, some people know that they are members of the Harvest Committee, so they are standing. Please let me make it very clear. From now on, we're not going to change any dates. So go to work now. I was at the announcement to the time. I was like, what is he talking about? Harvest one. And the harvest is coming quickly. Thank you, because sit down. Now, I have commissioned you to be Harvest Committee. Oh, yes, Harvest Committee has not been constituted. I constituted earlier, before now, not just now. And these people know themselves. Bikoni, Ghana, right away. Because we are not going to change the date. It is 29th of October. We're not going to chicken out again. Please start work immediately so we can have our harvest and keep our schedules for the rest of the year. Thank you. What about our Kolekt Festival? When is it? October 7th. These things should be announced regularly. Let's go.
ugbu a ga-anaka ihe onyinye anyị using the leaflet inside the hymn, Lord enthroned in heavenly splendor. I think everyone got this. If you don't have it, the ushers, please.
onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa olu anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị kwadoro nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie wee welie ya elu, ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya sikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe, ebe ị na-agba anyị ume ka anyị mara ihe o ji dị mfe na idewere anyị ndụ. Ọ bụ ka anyị kwupụta onye Kraịst anyị bụ nye ụwa niile, ma bikwa ndụ dịka ọkpụkpọ nsọ anyị si dị. Ya mere, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe, na-ekwusa aha okwu dị ebube, na-eto gị mgbe niile na-asị: Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, wee ka site n'ike nke mmụọ nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị anụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ, a rara anyị n'aka ndị iro ya, wee nye gị ekele, nyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị, nara nrikwa, nke a bụ arụ nke a na-enye n'ihi unu. Na-eme nke a, unu wee na-echeta. Mgbe ha resịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu n'ihi ọtụtụ mmadụ, n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke abụọ ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa onye obibi nke okwukwe. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà o jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube,
anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu aja ya ahụ zuru oke. Nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele n'ọtụtụ anyị nke a. Mgbe anyị na-eri na aṅụkwa ihe omume ndị a dị nsọ, iru ebube nsọ gị bụ Chineke, enwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị. Nye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọbara gị Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile guzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isiala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Page 29 of the Sorority Sign. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na ahụ nke Kraịst. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala, ọ dị na page 30 mmadụ niile. Jesus Christ, ebe gị ruo na ndụ ebighị ebi. Ọbara nke Kraịst ebe gị ruo na ndụ ebighị ebi. Vicky.
bekee arụ n'ọbara nke Kraịst bekee arụ n'ọbara nke Kraịst bekee arụ n'ọbara nke Kraịst bekee. Amen. Abu 113, hymn number 113. Abu 151, hymn number 151.
contents of page number 32, page 32, n'okwu ala page ahụ dịka onye nzọpụta anyị kụziere anyị otu a ka anyị na-ekpe sị page 33. Mmadụ niile, Chineke kere niile, anyị ekele gị n'igwe arụ n'ọbara n'ọkpara gị Jizọs Kraịst site n'aka ya anyị ejiri gị mkpụrụ obi anyị ọbara ya dịkwa anyị ndị ọba bụ na-edu anyị ga-eweta ihe ikele ekele anyị. Praise the Lord. Anyị Chineke ekele, onye mere ka anyị dị ndụ ruo taa, o meela.
anyị na-enye gị ekele onye ime eluigwe na ị nọnyere anyị site na mmalite nke ofe ndụ a wee ruo na njedebe ya ugbu a. Ọ bụrụ anyị ihe ọṅụ ịbịa n'ihu gị n'ụbọchị taa, isoro ndị nsọ gị gazuo ụwa niile n'ife gị ofufe na ịja gị mma n'ụbọchị taa, n'ihi onye bụ na ihe ị na-eme. Ihe ị na-emere anyị bụ ihe mmadụ na-apụghị imere anyị. Ya mere anyị ji abụkụ gị abụ ọma. Ya mere anyị ji eto gị na-asị nara ekele, nara otuto, nara ọjịja mma, nara mbuli elu na nkwanye ugwu niile, ka ebulie gị elu n'aha Jizọs. Onye nwe anyị, ofufe anyị n'ụbọchị taa bụ aja dị ndụ a chụrụ gị. Anyị na-achịkọta ihe niile anyị mere n'ụbọchị taa, onyinye anyị, ịbụ abụ anyị n'ikpe ekpere anyị, na ikere oke na nri anyị asụ nke onye nwe anyị, na-asị gị nara ha dịka aja dị ndụ nna nke eluigwe, ma kwee ka ngọzi gị zokwasị anyị ka mmiri. Ndị na-arịa arịa n'etiti anyị, nye ha ọgwụgwọ nsọ n'aha Jizọs. Ndị nwere mkpa n'ụzọ niile dị iche iche, biko gboo mkpa ha. Kwee ka ha mara ịdị mma gị, wee kwupụta otu isi mere ha ihe mmadụ na-apụghị mere ha. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala n'ụlọ anyị dị iche iche, biko duru anyị laa n'udo na ndokwa. Ekwela ka anyị kpọbie ụkwụ anyị na nkume, ekwela ka ihe ọjọọ ọbụla mee anyị. Nna nke eluigwe, anyị abatala izu ọhụụ. Mgbe anyị na-agbapụ ịrụ ọrụ na anyị na-aga, anyị na-abata, biko kwee ka ije anyị bụrụ eje alọ n'aha Jizọs. Kwee ka amara gị bara ụmụ gị ụba n'ihu ọrụ ha niile dị iche iche. Ụmụ anyị ndị na-agụ akwụkwọ, kwee anyị na-arịọ gị ka ha bụrụ ọkachamara n'etiti ndị ha na ha na-agụ, ka mgbe anyị ga na-anụ ihe banyere ha, ka ọ bụrụ akụkọ ga-enye anyị ọṅụ, akụkọ ga-enye anyị nkwali elu n'ụzọ niile dị iche iche. Anyị na-arịọ n'isi ndị niile ahụ bụ ụmụnne anyị ndị na-eru uju n'oge dịka oge a, ezinụlọ aghaghị otu, ezinụlọ njọkụ, ezinụlọ ezim, ezinụlọ nwa amara, ndị anyị niile, ezinụlọ Kingsley, nwanne anyị nwoke Kingsley Okorie, na ndị ọzọ niile anyị na-enweghị ike icheta ha ugbu a, ọbụnadị ezinụlọ ji egbe ha. Biko anyị na-arịọ nkasi obi zuru oke n'ebe ha nọ, na-arịọ ka amara gị zuore ha oke, nna nke eluigwe. Nye ha ihe a ga-eji lie ndị ha nwụrụ anwụ, gọzie ha n'ụzọ dị iche iche ebe ha na-achọ ngọzi gị. Onye nwe anyị, ọ dị ndị na-achọ ọrụ na ndị na-achọ akwụkwọ ha ga-eji nọrọ n'ala a. Biko anyị na-arịọ ka ị mepere ha ụzọ ebe ụzọ na-adịghị, ka onye ọbụla wee nọ n'udo na ndokwa, wee nwee obi sara mbara ịja gị mma na ife gị. Ụmụnne anyị ndị enweghị ike ịbịa taa, gị onwe gị maara otu o si dịrị ha. A sịkwarị na o nwere onye na-abịaghị n'ihi mkpa dịrị ya, Chineke biko gboo mkpa ahụ, nara ekele n'aha Jizọs. Ka oge ghara ịdị anya mgbe anyị ga-anụ akụkọ otuto, otu isi mee ka ụmụ gị gabiga. Emechaa, anyị ga-ebutere gị abụ ekele, na-asị gị imeela n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ, dị n'etiti unu, nyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi.
anyị ga-eweta ofe nri anyị n'ụtụtụ na njedebe site n'ịbụ abụ 147, hymn number 147.
gave his life for us.